ọma na-agba egwuye ụzọ egwuye ọnụ anyị ekele onye kwukele ihe nta sị na ọ ga-adịrị niile ma ama m na kemgbe ụtụtụ a ngwuge ụtụtụ na ajebo na emetụ ụnụ mma kemgbe anyị ezuona ka aha erudere maka na ezi nne na onwe ya ọwụchigo ajebo ọnọ ya abụ m Chizi Ani mgbe na-asị taa bụ ori na ọ ga-eretere ya ihe ọma nke onye na-eme na ọ ga-adịrị ya na mma dịka o si dị ugbu a n'Enugu. Ọ dịka ikuku mmiri ebidogo kwube nke ga-egosi na ọ dịka mmiri ga-ezo ọfụma n'afọ a, ya bụ na n'ebe ụfọdụ n'obodo Enugu na mmiri tasịgasịrị. Wee kelee Chukwu maka na ọ n'ala Igbo ka ihe na-eme n'oge ya, awụ na-eti n'oge ya, mmiri na-ezo n'oge ya, ihe ọbụla na-eme n'oge ya. Ya bụ na otu a ka anyị ji anabata unu n'oge nyocha ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka o si mee na Naịjirịa. Anyị na-enyocha ya, a na-akọwa ya, gịwa na onwe ga-eso wee na-atinye ọnụ na ya n'oge nke ahụ. Mana ị nwere ike ije na Facebook na Solid FM, anyị gwere chinchim ebe a je na Solid FM nọ na Facebook ka ị wee ike zite ozi nke gị ka ị na-eme ọ ga-adịrị gị na mma. Ị nwekwara ike ije na Kpakpando TV nke nọ na YouTube wee jee kiribe wee zitakwa ozi nke gị. Nneọma, nde ka email. Nna m ochie, ahụdụ m n'ụtụtụ nda ka email. Adị m oyi. Ajibodogu nde ka o si ada gị na ndị mmadụ na-emere ya kemgbe ụtụtụ. Elee ebe e debere Nneọma ịtụrụ ya afa tata? Gịnị mere? Ndị banye ekele egwu odo ife dị mma mkparị ka eji ere nwa mkpi ịghọtago gidigidi bụ ugwu eze. Anyị adabatago ka o si ada n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe anyị na-akọwara unu okwu mmebere isiokwu na akwụkwọ nta akụkọ dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa. Ị ga-agba mbọ ka ịtọ ntị na ka efu ka anya bụ ihe si ada ka ịnụ ka o si ada n'obodo anyị bụ Naịjirịa ya nakwazi na mba ụwa niile. Daalụnụ. Afọ m bụ Ajibikpo m Odogwu. Aga m aza gị wee na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma. Chizi Ani. Ezabeghị m ihe m jụrụ gị, kpọteghị Nneọma n'oge. Akpọtere m Nneọma mana ịma na ifekwula ife akwụdebi ya o nwere ka ọ nọ ka ya si dị n'ụtụtụ a ntị kama ya bụ ihe ga-eri isi na-abụ ka ofu isi ka jebegodi ka nke ọzọ ka n'ọnụ ụzọ na-abịa. Ọ dị mma, ọ dị mma. O wee bụrụ ya nọ mbugharị ka eji elewa mkpu na nne. Isi akụkọ anyị ji tata, anyị ji Punch, anyị ji Vanguard, anyị ji Tribune, anyị ji The Nation. Ụmụ akwụkwọ a niile ọkpụrụkpụ isiokwu dị na ya ka anyị ga-ewetara unu. Nke mbụ anyị ga-eji wee gbapụ ọsọ bụ Punch. Dịka o si ada na Punch ugbu a, ndị na-afụ maka ile mmanụ ụgbọala na ha haji usoro a ga-eji wee na ego a na-akụ ugbu a. A na-ekwu na ego a ga na-akụ ugbu a ga-abụ $210 naira na abụọ na ụma obere ihe obere 10 kọpọ na otu. Ọ dịkwa ewekwa ka ọ si ada. Ọ dị mma. N'agbanyeghị egwu ndị mmadụ na-atụ gbasara ịgba ọgwụ mgbochi ọrịa COVID-19, ndị ọchịchị Naịjirịa etiti si na enweghị ihe mere na a ga na-emekwara anyị na-aga na agaghị eji ụjọ wee dara ewe n'elu na ndị chekwana mgbagbu ayala ọgụ. N'agbanyeghịkwa na ụfọdụ obodo dị iche iche na mba ụwa si chegodolu ha chegodolu na agbazi na ndị nke ha, mana n'agbanyeghị na ụfọdụ na-atụ egwu ihe gbasara ọgwụ mgbochi a na Naịjirịa, ndị ọchịchị etiti anyị siri na a ga na-aga n'iru na adịghị mgbagbo ayala ọgụ. Ọ bụ otu a ka anyị ji fee na Punch. Ọ dị ma anyị ga na-agbapụkwa ya ọsọ wee na-aga. Ọzọ anyị ji ebe a na-ekwuo na egbuola mmadụ na-abụ pii na ndị mmadụ na-agba ha egburu maka na egburu ha na ndị ogbo ọgụ, ya bụ ndị uwe ojii, ndị OPC na-achụ ha nkịta na nke echi. Ọkwa na
obodo Ọshụ ka ihe a na-eme maka na ndị ji egbe ezu wakporo ụlọ akụ na obodo ahụ wee gbuo mmadụ na-abụ. Ya mere ndị uwe ojii bụ ndị ogbe ọgụ na ndị OPC ji achụ ndị ahụ nkịta na nke echi. Ọ dị mma. Malami Bawa ndị ọnọchiteanya anyị n'ụlọ ezumezu etiti akpọọla asị ha ajila ọsọ jiri ije bịaza ha okwu maka ụmụ akụ egbughachiara a na-anụ na ewetara, a na-anụkwa na emechara bughachi akụ ahụ wee ye isi afọ kwagbuo okwu n'ihe gbasara ikpe n'ala anyị ya bụ AGF. N'akụ ewepụtara achọpụtara nke ebughachiere ndị asị na eburu bufeziere ndị AGF ya bụ na ụlọ ọrụ ya na ndị na-anọchite ya asị mba abịa zara ọnụ ha ka a mara ihe mere edejibe enwe. Ya mere eji akpọkwu Malami na Bawa. Ụmụnna Bawa bụ onye nọzi dịka onye isi ndị EFCC ugbu a. Malami bụ isi afọ kwagbuo okwu n'ihe gbasara ikpe na Naịjirịa, ya bụ Attorney General nke Naịjirịa. Ọ bụ ụmụ ọkpụrụkpụ okwu a ka anyị si fụ ya na Punch. Ajibo ka o si ada, anyị ka nọkwa na ebe anyị na-akọwa ọtụtụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ n'obodo anyị bụ Naịjirịa. Chizia na-ekwugo maka ihe gbasatara ọgwụ mgbochi COVID-19. N'otu aka akwa ka abịa n'akwụkwọ Vanguard, ụnyaa ka aka na-achị Abia steeti jeje gbaa ọgwụ mgbochi COVID-19. Ya bụ Okezie Ikpeazụ bụ aka na-achị Abia steeti agbago ọgwụ mgbochi COVID-19. Ka a na-ekwu onwego otu onye na ọnọkọ ndị na-anọchite anya anyị n'obodo Naịjirịa ọpụtago ma kwuo si na ka o si na-ada kịta anụnwa na ọnọkọ ndị nnọchite anya n'obodo anyị bụ Naịjirịa na ịga adọrọzi na ha enwerozi ego. Ya bụ abịa n'onu bekee ihe ọ sị bụ na ha dị broke, na-aka ndị bekee si asụ ya bụ ihe na ego anọrọzi na ya bụ ọnọkọ. Na ọ na-ekwu biko na ebe a ma dịka Green Chamber na National House of Assembly nọọsụ gba mbọ fụ na ebugotere oke a na-enye ha na ya bụ ọnọkọ na ego adịrọzi na ya bụ ebe. Wee na-ajụ biko dododo nke akwụrụ ha akwụkwọ nara ebe onye nwa bụ ajụjụ ụfọdụ ndị mmadụ kpụ n'ọnụ. Ka a na-ekwu cheta na ebe anyị nọ kịta anụnwa bụ n'akwụkwọ Vanguard, ebe ahụ ka a nọ kịta. Ndị na-achị steeti dị iche iche nọ na ọnọkọ ndọrọndọrọ ọchịchị bụ PDP ha sị na ha ga-adọnyerụ ndị gọọmenti etiti aka n'ukwu dịka ha na-ebuse ọtụtụ nsogbu agha n'obodo anyị bụ Naịjirịa. Mara na otego ori n'obodo anyị bụ Naịjirịa a na-eti mkpu ndị anụ ntị, ndị na-ebute nsogbu dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa, ma ndị na-atọrọ ndị mmadụ ma ndị na-egbu ndị mmadụ. Ndị gọvanọ dị iche iche ya bụ aka na-achị steeti dị iche iche ndị nọ na ọnọkọ PDP ha pụtago wee na-ekwu na ha ga-enyere gọọmenti etiti aka na ibuse ụdịka nsogbu anụnwa agha n'obodo anyị bụ Naịjirịa. Ka a na-ekwu na onye isi obodo anyị bụ Naịjirịa apụtago ma nye iwu si na onye ọbụla afụrụ n'ihe gbasatarụ ọnọkọ ka o ji egbe AK-47 si gbagbuo onye ahụ ozugbo. Onwe ka esi fụ onye ọbụla ji egbe ama dịka AK-47 si gbagbuo onye ahụ ozugbo. Onye nwa ka onye aka na-achị obodo anyị bụ Naịjirịa pụta wee gwa ndị na-echekwa obodo. Ya bụ ihe pụtara n'ihe onyonyo, mana onwego akụkọ dị iche iche na-eso ya bụ akụkọ dịka ọ na-ada. Ụfọdụ ndị mmadụ apụtago wee na-ajụ onye isi ala
ọ bụ nya kakazi mma mana na bụ akino ka na-adị ya n'ọnụ anya mara ma ọ ga-apụtakwa eri ihe okwu ma ọ ga-akọwa ihe okwu ka amarụ ka a ga-esi menye bụ ihe onyenwa bụ akụkọ dị iche iche dị na akwụkwọ nke Vanguard mana tupu anyị aga n'iru ka anyị jezu ahịa onwe ka anyị si zụcha ahịa na-achịta azụ Nneọma bịa ga-agwazi anyị ka o si ada na akwụkwọ ndị nke ọzọ anyị ji wee bata n'ọnọkọ a cheta na ọka bụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM. Public announcement. The general public is hereby informed of the ongoing street naming at 9 Mile Corners and environs. Be part of the Smart City agenda. Rush now and obtain your forms for just 20,000 naira. Forms are available at the Smart City Mayor Lansing Office, 34 Enugu Road, 9 Mile. In line with the Smart City agenda of the Executive Chairman of Ude Local Government, Honorable Ifeanyi Pascal Agu, the Committee on Urbanization has set out to achieve the following. Map out the streets at 9 Mile and environs and carry out street naming. Find out structures that were used to close roads or that encroach on roads and remedy the situations. Discover and recover all government lands and houses fraudulently acquired by individuals. Remove all shanties and illegal structures, especially sharp projections, to discongest the road by ensuring that no vehicle parks along the road for more than 30 minutes. Landlords are to construct tank water harvesters in their compounds and gutter along the walls of their compound. Create proper numbering to the houses on the street. Stop all forms of trading roads. Signed, Honorable Ifeanyi Pascal Agu, Deacon Sebastian Udechi, Committee Chairman, Barrister Ogwagu, Committee Secretary, Teacher Collins Amaru, Technical Advisor. With your Momo agent, you fit send and receive money, plus to withdraw money for your bank account without card or data. You fit also buy airtime and data or pay any kind bill where you want. Just dial *223# to see the Momo agent when near you. Momo agent. Save fast, no wahala. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini Granite and Marbles Limited is offering granite kitchen tops at a discounted rate of 12,999 naira per square meter. Oh yes, 12,999 naira per square meter. Every exotic Italian tiles and slabs, marbles tiles and slabs, vitrified ceramic tiles, carpet and tombstones, and over 200 shades of colors to play with. Visit us today at number 5 ranges available. We'll don't touch it briefly, sharp, so that update. Guess how much? 3,000. Okay, because of vaccine. Now by vaccine side effect. You so much more. Introducing today to experience the network with the finest 4G coverage. Someone over forfeited assets. My name is Kirai. We perfectly. Then 2 killed. Police. Taste in music. OPC totally go insane. after Osho bank robbers. Casey Go after bank robbers. 2 killed. Police, OPC go after Osho bank robbers. milk because That it's is rich woman now. and creamy.
So, choose your peak today. Reach for your peak. This is a special announcement for all Airtel customers. Don't make them block your number. As Airtel don't make it easy for all the customers to link their phone numbers with their national identification number. Just dial star 121 hash on your Airtel line or visit www.airtel.com.ng/NIN to register. If you don't sabi your national identification number, make you dial star 346 hash to get them. Airtel, the smartphone network. Ọdịma ọ ka bụkwa oge nyocha ọkpụrụkpụ isiokwu dị n'akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Ọ bụ ụlọ ọrụ kara aka na Solid FM akara 100.9 ka ị ga-ahapụ ya n'anya maka na anyị na-eti eti. Abụ m Chizia na Ajibọ na ebe a, Nneọma na ebe a ka anyị na-ekwu ya ka odogwu n'onwe ya batakwara ya bụ Amechi Ugwuele ọ batago, mana ka anyị chetara unu na anyị gwara unu na n'agbanyeghị egwu ndị mmadụ na-atụ gbasara ọgwụ mgbochi nke COVID-19 na ndị ọchịchị etiti nke Nigeria si na agaghị ekwu mgbagbu yara ọgwụ na aga na-aga n'iru ịgba ya, n'agbanyeghị na obodo asatọ na mba ụwa si chegodolu. Anyị gwakwa unu na Malami Bawa ka ndị nọ ezumezu omebe iwu etiti si ha bịa ka ha mara kwuo ihe ama gbasara akụ ndị mmadụ na-ewere na mpụ n'ụzọ ahụ a nara ndị mmadụ a sị na-ebufee ya na ụlọ ọrụ ndị na-afụ maka ikpe ya bụ AGF nọ ebe a ka ebufere ụfọdụ a ewesizia Malami na Bawa ka ha bịazara ọnụ ha ka akọ ihe mere edejibe ewe. Gwakwa unu na mmadụ na-agbanwe pii ndị uwe ojii ya bụ ndị ogbu ọgwụ na ndị OPC wee na-achụ ha nkịta na nke echi na-achọ ndị ahụ ji egbe ezu jere n'ụlọ akụ wee zuo ori n'Ọshụ. Nke a bụ nke ifo na Punch. Ajibọ wee gwazie unu na Vanguard na onye isi ala ekwuola na aka kpara onye ọbụla ji egbe ukwu a nke ama dịka AK-47 sigbo onye ahụ ozugbo a na-afịa gbam. Ka o si ada Amechi Ugwuele ama m na Amechi nụgasịrị ụfọdụ n'ime ya tupu wee bata ebe a. Amechi tiesịa ya tupu itinye ọnụ, cheta na ndị na-anọchi anya anyị ya bụ House of Representatives na bekee apụtago wee tie mkpu si na ị ga-adọrọzi ha n'aka. Ya bụ abịa n'onu bekee ọ sị na ha dị broke, na ị ga-adọrọzi ha n'aka, na a ga-akaba arụ ma gotere ha ego na ihe gbasatarụ ha si eke ego n'obodo anyị bụ Nigeria. Ị ga-anọrọzi n'ọnọkọ ha. Chetakwa na ndị na-afụ maka itinye ego ewepụta n'usoro a ga-eji na-akwụzi ego eji mmanụ ụgbọala anyị rụtụgasịrị ya n'ọzi $220 na ọma o bekwarịrị ụma ahụ mana olu oge ahụ ọ dị m ka ezi na-eji akụkọ ahụ adị mma. Ndị nọ na ụlọ omebe iwu bụ ndị nọ na nke nta bụ House of Reps na-ekwu na ị ga-adọrọzi ha n'aka. Hafụzi ọ bụ na ha sị na ị ga-adọrọzi ha n'aka, ha na-ezi elu ka ọnọdụ dịzi nwa ogbenye. Ọ bụ na ha na-eti na ị ga-adọrọ ha n'aka, nke anyị ọ na-abụzi ọ dị anyị nwa n'okwu mana ihe ọ na-egosi bụ na ọ dị ka ha na-ekwu ka enebe anya na ego a na-amapụtara ha. Ịma na oge mbụ mgbe ebidoro ihe ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi, anọkata asị housing allowance, furniture allowance, allowance akwa, wardrobe allowance, ya bụ ego a ga-enye ha ka ha wee yie akwa, a ga-enye ha ego ha ga-eji wee gote oche ha ga-edosa na be ha, a ga-enye ha ego ha ga-eji nri, a ga-enye ha ego a ga-eji yi akwa, a ga-enye ha ego a ga-akwụ ha n'ọpụrụ iche na ha jere nọrọ n'ofe dịka etu ha si wee ghara ikwesị n'ofe. Ya niile ka emegide ego agwaghị ego na na-akwụ nda, mana ihe bịaziri na-abawanye na ịdị njọ. O nwere ozi ha ma na ha mekọta kwuo ụdị ha na ndị obodo ọrịa pụrụ ewere, mana
ịma nka Naijiria si dị anọkọtasị na mgbe ndị nke ọzọ nọrọ na ọkwa etu a ka esi ebu ego na nke anyị na anyị nwe abịa anyị ejighị ịchụ nta mgbe mgbada mụtara iri ewu ka a ga-esi wee mee ka a kwụtuo mgbada mana anyị kwesịrị ịdị na-eche bụ kedu ka Naijiria ga-esi wee gawa n'iru n'ọnọdụ udo, kedu ka Naijiria ga-esi wee gawa n'iru n'ọnọdụ ịfụnanya, kedu ka Naijiria ga-esi wee gawa n'iru n'ọnọdụ iwere haziere onye ọbụla akụ ka onye nwee nke ọ ga na-emetụ aka wee tinye n'ọnụ. Ọ bụrụ naanị ha bụ ndị Naijiria, agwa gị ego Naijiria na-emefu kwa ọnwa na ndị mmadụ ọ bụ ha naanị ka ihe a na-aga n'akpa ha ime ekweta ego abụọ a ga-asị isi ka onye ọbụla onwe ike onye ọbụla ejidecha ihe ọ ga-eji wee rie nri otu ụbọchị ma ọ bụ ụbọchị abụọ, mana ntakịrị ọnụ ndị mmadụ maka na ha na n'ọchịchị bụ ndị a na-eke ego ha na-eti mkpu ka ọ ragodo m n'ọnụ etu a onwe ihe mkpugide ruo echi ọ bụ na ego dị a ga-enye ha ọ ga-ajụ na ama enye ha. O nwere ihe mkpugidere Chiziani ruo echi ọ bụ na ego dị a ga-enye ha ama enye ha. Ọ bụrụ mkpu ka ndị obodo na-eti onye na-ege ntị n'ihe a na-ekwu. Anyị anụgo ihe ikwu Amechi Ugwuele ije na Facebook onwego ndị zitere ozi dị iche iche na Facebook. Onye nke asị na aha ya bụ Obinna Afọọgụ asị na ya bụ iwu onye ji egbe magburu onwe ya mana ya aghara ịbụ na ọ bụ naanị ndị Igbo ka e mere ya bụ iwu. Ụtụtụ ọma nọ, abụ m Obinna Afọọgụ, esi m Efiom Ọhụ Ukwu local gọọmenti were na-ezite ozi. Ajụbọ nwere chọrọ ikwu nwa amadi onye isi ala bụ President Muhammadu Buhari o nwere ikike ikwụrụ ọtọ mmepe ọnụ kwuo si na ihe bụzi iwu obodo Naijiria. Ihe ọbụla gbasatara dịka ma mmadụ ọ ga-adị ndụ ma ọ ga-anwụ n'aka ụlọ ikpe ka ọ dị ị na na-ekwu mana anyị ghọtara etu o si wee kwuo onye bụ okwu na-eji okwu ekwu okwu mana ịma na nwere executive order na ọ pụtara kwuo o nwere mgbe eji si anyị na o nyere executive order mana o nwere ikike inye executive order mana amarọ m ma o nwere ikike isi ihe gbasara ndụ si gbuo mmadụ maka na ọ bụrụ etu anwa oru echi onwe ike onye ọbụla bụ onye isi ala oteta ụlọ osisi gbuo onye masịrị ya mana ọ bụghị ya mere na a ga-eji wee sị na ihe o kwuru adịrọ mma mana ọ bụrụ na a ga-eme ya ka emee nwa mkpi ka e mere ibi ya nsogbu adịrọ. Ọ dị ma ezinne tie etu ọnụ ka ị wee chịkọnata ịma na ka wee ọkpọkpọ okwu ọzọ ka ga-atị ọnụ ezinne ka akwụkwọ nke iji isiokwu nke iji akwụkwọ ozi Tribune na akụkọ nke izizi wee bụrụ na ọnụ ahịa mmanụ eji akwụ ụgbọala ndị PPRA na-afọ ịchafụ ezigbo aha ha ihe eji mara ha bụ Petroleum Product Pricing Regulatory Agency na-afọ ịchafụ bụ PPPRA amaala usoro ire mmanụ ahịa petrol eji akwụ ụgbọala. Ha sizi na ọ bụ 210 n'otu Punch na-ede 12 na ọma kọpọ 61 n'otu. Kọbọ nke bịakwara ebe a bụ kọbọ 11 ya na ya bụ mmanụ ahịa petrol ọrịgokwa ka o si arị ya na-atị ego ya ego etinyere ego gbara ọkpụrụkpụ na nka onye ihe re bụ 1,775,000 mana ọ bụrụ na ka ego si atinye na mmanụ eji akwụ ụgbọala bụ ka o si atinye n'akụkụ ndị ọzọ anyị na-ebi dịka na ego ndị ọrụ dịka na ihe ịdị mma o nwere ihe o mere ịma na ọkwa gọọmenti tinyere onwe ya na ọnọdụ a n'ụdị na ha nọ na mbụ na-asị maka na ọ na-adị mma ị na-ekwu okwu
mgbe ị nọ n'iro ka etu ime ụlọ si wee dị chetakwa na o nwere mbọsị ị nwere ike emepere gị ụzọ ịbata n'ime mgbe ndị a na-achịkịta nọ ha na-asị na o nwere dịka sọbsidi ya bụ sọbsidi bụ ego ndị gọọmenti na-akwụ ndị na-ebubata mmanụ ụgbọala ka ego a ga-eri ya wee benata ego ịgba ume dịka ha kwụọ ya ọ bụrụ dịka na ha kwụrụ ya na ụdị na ha ji nyere obodo aka na ndị ga ị na-egozi ka ọ gbadata maka na ha sị ka ha tinye ego niile ha mefuru na mbubata ya ọ ga-agara ọnụ mana ụfọdụ na-ajụ na anyị na-egwu mmanụ n'ala be anyị n'ala Naịjirịa kedụzi ụdị amamihe dị na eburu ọ dị ka mmadụ chọọ isi ji na ogbeka gbanị be anyị o gwutere ji itede ọ ga-eji si ya o jebe ya ọhaodo ojecha ọhaodo gbaa ụgbọala gbaa ihe niile jesichaa ji ọ ga-eri ndị ọhaodo esiere ya na ihe niile o bughachizie ya na agbanị ma ọ bụ na ogbeke ndị mmadụ na-ajụ na aghọtara ka a ga-esi wee mee ụdị ihe dị otu anọ ya dị ka ọ bụ ya mere ihe a ji agara ọnụ na ebupu ya ndị ọzọ ndị ahụ ewe mmụọ ndị ọrụ ndị obodo ahụ mmụọ mgbube ya jiri na-alụ ọrụ na-ewegasị ma ihe dị iche iche obodo anyị ike obodo anyị agbụgo onye ka m na-agwa gị na ọka Chineke nye anyị ndị ndu ọ ga na-emetụ n'obi ka ha rụwara obodo ọrụ mana onye ọbụla bụ onye ndu na-arụrụ akpa nke ya na-arụrụ onwe ya ụdị ya ka ị ga na-afụ ihe a na-eme kịta abụrụkwa n'aka APC ma ọ bụ Buhari ka o si na ya nọọ ọnya mere na-ekwu na-akpọ ndị niile na-achị achị ndị nọ na ọgba ndị na-achị anyị maka na n'elu o nwere ka ihe ha si wee dị anyị nwere refinery ebe a na-esi mmanụ 4 o mechaa otu arọzuru ha si anya ha mepụrụ nde kwuru nde naira n'iji wee mee ka ebe anwa rụọ ọrụ mana asị ha kedu mmanụ ha sitara ha sị na ha esitara n'iko mmanụ naanị na onwere nke esitara kedụzi ebe unu tinyere ego aka na m eche ka akọwara m ụdị ha afọrọ m mmadụ si gị na ya jere ahịa sie nri na ihe ji wee si nri bụ ha bute nri siri ka anyị rie nri a dọrọ o nwere onye riri ya ọ dị ka ihe nwunye gị ọzụcha ihe ọ ga-esi o jee na be onye ọzọ je siere gị ya ihe a na-emezi bụ eburu mmanụ anyị ebuga obodo ọzọ ebutere anyị nke ha siri na be ha mgbe a na-eme ihe a ọ na-emepe ụzọ ndị mmadụ ga-eji wee tinye aka wee mee mpụ n'elu anyị nọ na-ewe ndị ụmụaka na-esi ya kama na asị na na-ezuru ya n'ori na gịnị mere eji emebi ya gịnị mere na eji achọkọnata ndị a hazie ọnọdụ Biafra na a bịara mmebi egbubicha ebe a na-esi mmanụ ndị Biafra wee nyochawa ka a ga-esi wee sie mmanụ a na-arụ ihe niile gbara ọkpụrụkpụ eji eme ya na-ewe ndị enyeburu ikike isi ya n'obere ndị mmadụ ikike isi ya mana ana m agwa gị na ọkwa ndị akpụ ehi na-aga bụ ndị na-achụkwa ehi n'azụ ọkwa onye na-ekenye ndị n'ite bụkwa onye na-ekepụ ya n'elu o nwere kepụkepụ ọzọ nnụrụ na ihe a na-akpọ satịlaịtị obodo anya na ebe anwa mgbe Obasanjo nọ Naijiria gbapụrụ satịlaịtị 2 na-enye anyị nọ n'elu ese foto egosi anyị ka ihe si dị na ọ bụrụ na ihe a na-arụ ọrụ dịka ugbu a ndị omekome na-erugharị n'ime ọhịa anọ n'elu afụ ha mana nke anyị aka nọ n'elu arụ ọrụ mana na ebe ọ na-ewega foto o setara ka ikirie na o mebigo na ọgwọlọgo ihe ndị obodo na-emezi bụ kama a ga-arụzi ya ka a nọrọ ebe arụwa ndị n'ebe ahụ a na-asị na ha ihe a na-eme bụ ha were ihe ahụ eji obodo oyibo jee China ka ndị China mepere ha na nke ya gosi ha ọ dị ka a ga-asị na ịnatabeghị Chiziana ijewe be agbata obi gị ka ọ bịa mepere gị ụzọ ka ị bata na be gị maka na ha na-anata ego ha ji eje eme njem a atinye n'akpa ụfọdụ achọrọ ka arụzie ha onye na-eme ezinne na-egbu oge ọ dị ka enwe akụkọ ọzọ iji tupu maka ihe ndị ọzọ anyị ga-achọkwa ka itinyekwasị ọnụ na ihe gbasara ọgwụ mgbochi a na ihe ndị ọzọ na nkenke mana ezinne abịara nke ọgwụ mgbochi abịara ka m kwuo ya na nkenke a sị na kọntrị asatọ ewepụghị aka asatọ
ọ bụrụ na ha wepụrụ aka na asị si chegodu ee ka m gwa gị eziokwu ọkwa ha sị na gọvanọ Ikpeazụ agbago Buhari agbago Osibanjo agbago ha nwụbe ha ka dị ndụ ọ bụrụ na ha ga-agba anyị nwa ihe a gbara ndị anwa n'uche m si gbawa onye ọbụla maka na ọ bụrụ na ọ na-egbu mmadụ ọ ga-egbugo ndị a ọ bụ na ihe a ga-agbara ha bụ ọgwụ a ebutara a ga-agba onye ọbụla o nwere ihe dị na ya ka m gwakwa gị ma na ọ bụrụ ka coronavirus ga-asụ ndị mba ọzọ akwụ ka o si eme ndị be anyị n'etu otu aka ahụ ngwa nkwere ka ọ bụrụ etu ọgwụ a ga-esi wee mee na arụ ndị be anyị ka o si ịma na enwere ike ịkụrụ ụmụaka ịtọ jee igba ọgwụ mgbochi o nwere ike ofu onye arụ anyị esiri ya ike mmadụ igbo ọzọ nwere ihe ga-eme ọgwụ mgbochi na-aya ọya mana ọ bụrụ na ọ ka anyị tinye anya n'ọfụma mana ọ na-amasị m Ezinne na nkenke ndị agha Naịjirịa ndị agha obodo anyị ndị soja amaala ọkwa wee wepụta usoro ha chọrọ iji wee gbaa mgbọrọgwụ n'ihe gbasara nchekwa ala anyị bụ Naịjirịa n'ihi na enwego ka nchekwa ala anyị nwere ka o si wee dị nke a bụ nke bụ eziokwu ya na ndị agha a na-ekwu na ha chọrọ iwepụta ụfọdụ usoro ha ka akwụbeghị ya bụ usoro mana ha sị na ha chọrọ ịmapụta ha gbana anyị nke a sị na Tribune ha gbana anyị ha mewe ihe ọbụla ha na-eme ha mewe ka ihe anyị chọrọ ịfụ bụ ihe na-egosi na o nwere ihe ndị a na-eme a ga-asịkwa na onye kpụrụ isi na nnu adịrọ na nne ọkwa ọbụla kwuru na o nwezi ka nchekwa obodo anyị si wee dị ha mewe ihe a ha chọrọ ime ka anyị fụ ya n'anya afụ n'anya ekwe ọ bụrụ anụ na ntị na nga na nga na nga anyị anụgidego na aga na aga na aga n'obodo a ike na a ga-agwụ anyị ha mee ka anyị fụ ọ bụrụ na mmadụ ga-esi ebe a wee jewe Maiduguri onwere onye ga-asị ya kedu onye bụ bịa ebe a ọ bụrụ na mmadụ ga na-aga n'ụzọ ndị na-atọrị mmadụ atọrịrị onye anwa ndị omekome agwakpọrọ onye anwa anyị akwọrọ aka anyị anaghị ihe kwuru daalụ wọshọt anyị ekene gị abịa na ndị disere ozi na Facebook nke anụ nwasị n'aka Ima Ogbuefi ụtụtụ ọma ndị Solid FM ndị House of Reps si na a ga-etinyere ha ego ndị a enwekwara uche ncha ncha agụụ na-egbu ndị mmadụ agụụ na-egbu anyị ma ha anaghị awata ndị anụnwa bụ ndị ọ sị na ha bụ ndị aka ntụtụ na aha ya bụ Emmanuel Ọnụchukwu Ogbuefi na o si Nkerefi wee na-ezite ozi onye nke asị n'afọ ya bụ Dr. Mrs. Mma Olibara na o si Owerri wee na-ezite ozi ọ sị na ndị nọ n'ihe gbasatara ụlọ omebe iwu na ha na-eche uche ncha ncha na agụụ na-egbuchi ndị mmadụ na ndị mmadụ na-anwụ n'ogbenye faka wuru uche na-eche maka ihe ga-adịrị naanị ha mma na nwere dịka ndị na-emebi iwu obodo anyị si bụrụ uche nakwa ọdịmma ndị obodo anyị n'obi na ha ka atụkwurukwa na-eche ka ewegere ha ụgwọ ha na-eche maka ya na ha ga-anọgide chegide ndụdịga ndụ anya bụ ozi dị iche iche anyị na-enweta na Facebook mana kịta tupu nke ahụ Amechi ịmara ekwuru na ndị omebe iwu etiti siri Malami na Bawa ha dazara ọnụ ha gbasara nke a dị ezigbo mkpa maka na gbasara ihe a napụtara ndị ebughachiziri na ụlọ ọrụ ndị na-afụ maka ikpe ịma na ka nkọwa ya ka ndị mmadụ wee ghọta etu ndị a na ndị a si wee nwee mmekọ Malami bụ onye minista na-afụ maka iwu na ikpe na Naịjirịa Bawa bụ onye isi ndị EFCC ịma na ndị EFCC bụ ndị ahaziri na-achọgharị enyocha na anapụtakwa na-enyocha ihe gbasara dịka ịmanye aka maọbụ iwere ahụ nara mmadụ ihe ọ bụ obodo ọ mmadụ ma ife EFCC nọ n'okpuru Minister for Justice ọha maka ndị na-ahaziri ha ọnọdụ anya bụ na ịma na nwa amadi EFCC nọbụ bụ Magu na o nwere mgbe e boro ya ebubo iso na-eji wee wepụ ya na ihe niile ha natara ndị mmadụ mana ya natara ndị politicians na ndị ụmụaka yahoo na ihe mgbe ya nakọtachara ndị mmadụ na o nwere ihe na o nwere ndị
na-efu efu kedu ebe ọ dị. O nwekwara mgbe ha bịara bụ na ha ma ụma wee refuo ọtụtụ ihe ndị a wee resi ha n'aka ndị ọyị ha na ndị enyi ha, na ụfọdụ kwa ka ha zigara esi n'azụ bịa gotere ha ya niile bụ ihe a na-ekwu. O wee bụrụ ka ị wee fụ na nkịta na-atazi ọkpụkpụ anya dịra n'onu. Onye na-achụ mmadụ na o zuru ori ịnapụta ya ihe o zuru izuru ya. Ndị House of Assembly House of Representatives na-ajụ ndị a ihe a, ịma na ọtụtụ n'ime ndị otu ha na ndị rugoro arụ na ndị ka anọ kịta ka a na-enyocha, ma ebido nyocha gị na o nwere ihe mere afọ na ụna na onye nwe ụna na o nwere ike ọ bụ na ụna na ịghọ ego ezute n'ori ka eji wee gụ ya, ha bịa mmadụ ihe na ya sị mmadụ abatakwara ebe a na ụna nọ na nyocha na na-enyo enyo anapị onye nwe ya. Ndị a ihe a niile ka a na-asị ha bịa kọwara anyị ihe unu jiri ya wee mee, maka na chizi ego niile ndị a na-akọwa na ha napụtara ma mgbe Magu nọ ma mgbe Lamode nọ, onwero etu esi wee gosi nkọwa ka esi wee mee ego a dị edo mmadụ anyị akọrọgbada ha ji ekwuo, maka na ha sị gị na o nwere ihe iji iti ọkpọ mmepe aka afụ na onwere dị gị n'aka. Anyị gụpụtakwa ozi ndị mmadụ zibatara na Facebook. Nke anọ sị n'afọ ya bụ Obinna Aga. Ụtụtụ ọma nọ, ọchịchị etiti etinyego ego na mmanụ ụgbọala n'obodo anyị bụ Naijiria. Ikwu eziokwu, aghọtarọ m ebumnobi ha n'obodo anyị bụ Naijiria. Ndị APC kwesịrị ịma ego ole mmanụ ụgbọala nọ na ya tupu ha bata n'ọchịchị. Abụ m Obinna Agha, ezitere m ozi m esi m Afikpo wee na-ekiri unu, ya gazie. Onye nke sị na afọ ya bụ Gideon Egbuagụ. Ajụbọna Chiziani, biko na okwu gbasatara ihe onye isi ala anyị kwuru gbasatara ịgba onye ọbụla ejidere AK-47 n'aka ya. Kedu maka ndị Fulani, ndị na-achụ ehi Fulani, na ha nwa bụ ndị na-eji ya bụ egbe dịka ha na-eri nri? Kedu ihe o nwere ike ikwu maka ya, nakwazi kedu ihe ha ga-eme maka ya? Ọ sị na aha ya bụ Gideon, o si na ụlọ ọgwụ orthopedic wee na-ezite ozi. Anyị ga-anabata ndị mmadụ dịka ọ na-ada n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM ebe a na-akọwa okwu dị iche iche dị na akwụkwọ nta akụkọ. Akara ekwentị ga-eji kpa anyị ma tinye ọnụ na ya bụ okwu bụ 09097711009 ma 09023111009. Ị nwere ike ịkpọ 0705079 109. Anyị nabata gị kaba rube nya bụ okwu nkenke. Onye ka anyị kene? Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwu Chukwu na ya. Gaa n'iru, bee ya nkenke. Ọgwụ mgbochi a na-atụkwa m egwu maka na onye nwere nwanne anyị nwoke n'obodo oyibo a sịrị na na-agba ya na-atọ, mana gọọmenti Naijiria gwara anyị otu ahụ. Chizi na-asị na ekoko ụkpa ịzọdị ma agbago onye isi a na-agbago onye na-efe agbago. Ndị isi ọnụ ya maka ha gbarụ onwezi ihe ndị federal gọọmenti na-agwakwa m n'ikiri kịta. Ụtụtụ ọma nụ. Daalụ. Onye ka anyị kene? Maazị Ikechukwu, gaa n'iru, ebe ka isi akpọ? Adịbere convince that na nke a gwara ndị isi a na ọya ka ya agba ndị ụmụ ogbenye a. So ọ bụ ebe ahụ Daalụ. Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Gaa n'iru, anyị na-anụ ihe na-ekwute Chukwu, bee ya nkenke. Ihe na-ekwu na ya ahụ na a na-eji ego nọ na 100 naira na na Nigeria. Because the daalụ maka izitere anyị ozi ya anya n'ogo okwu gị. Onye ka anyị kene? Hello. Gịnị bụ afọ gị, ebe ka isi akpọ? Afọ m bụ Francis na-akpọ. Gaa n'iru, bụ okwu gị nkenke na anyị na-anụ ihe na-ekwu.
nna ikwu maka ọgwụ mgbochi asị na-ebutere ọya nke m chọrọ ikwu biko aga m ata ikike agba ndị isi anya ọgwụ a biko ndị politiks ndị amị ndị nevi na ndị ọchịchị ndị nọ na Naịjirịa ga-agba ha ọgwụ a maka na ha dị anyị mkpa udo oche ya adịghị njọ onye ka ikene ọ dị ma 09097711009 ma ọ 09023111009 bụ akara ekwentị ga-eji wee tinye n'okwu. Cheta na okwu niile ndị na-akpọ na-ekwu na aro ndị na-atị ọnụ na ya na-atị ya bụ echiche nke ya, ọ bụghị echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a. Gaa n'iru, afa gị na-ebe iche akpọ ọ ga-adịrịrị gị na mma. Elda Igwe Austin, gaa n'iru. Biko m na-aya ayọ ndị abụzi na-etinye ego na mmanụ ụgbọala ha mere anyị ebere na Naịjirịa na-azụ okwukwe ọnụ ndị mmadụ, ndị federal gọọmenti ma ndị senators ma members of House of Reps akamụkwa anya ọkamụkwa ndị anyị tinyere akwụkwọ ka ha lezu anyị na etu anyị gwara a ga-eme anyị mma. Kedu ka a ga-emegide etu ya bụrụ akụ ga-egbu ụmụ mmadụ ọbụla ndị ndụ na-ekwu okwu isi na mmanụ ụgbọala ọzọ ọ na-echekwara Naịjirịa echiche ọma, ọ na-echekwa ndị a na-aka aka echiche ọma. Onye ọbụla bilie enu n'uji ekwu, ndị sinetọs ya si enu mkpụrụ na ndị a tiri ha akwụkwọ na-anwụ anwụ. Kedu ka a ga-esi megide anya ekwu a mmadụ dị ndụ a na-ekwu okwu na elere fuel 175 OPC na a ga-ele fuel 50 na APC administration 175. Anyị anaghị ekwu. Daalụ. Otu a ka anyị ga-esi wee ji nwayọọ wee na-achịkọta ya maka na ọ na-adị mma ime ihe dịka o kwesịrị. Anyị na-ata anụ na na-atọ ụtọ, akpụrụ a na-asị gị loo ya. Ezinne kenere anyị ndị Igbo, ịgwara m ihe mere na akpọteghị gị na ịlahụrụla lafee ka ị ga-aga gwa m ihe mere. Igbo bụ Igbo, unu ewelu na-aga unu iwe biko na o nwere ka ihe shi wee dị n'ụtụtụ a. Ọ dị mma. Anyị na-agba mbọ, ọrụ anyị bụkwa na ime ka ọ na-aga aga ka ihe niile na-adị mma ya na nke merụ taa ọ ma-emekwa ọzọ. Ama m ọ mmiri azụrụ mana okpomọkụ dị m mmiri azụrụ wee mee ahụ niile ji ogbu. Ọ dị mma, anyị kelere Amechi Ugwuele biko kenere anyị ndị Igbo ka anyị na-apịachi ya. Igbo bụ Igbo, ekene m na unu. Ọ ga-adịrị onye ọbụla mma taa ka ụtụtụ chifọrọ efu fụtara anyị ezigbo ihe, onye ọbụla na-aga nke ọ na-aga ya gbado anya. Ọ dị mma, anyị kelere ukwu kelere nta. Cheta na ọnụ ka na-adị kwa ụbọchị Fraịde niile ọkụma ha elekere anyị 7 kpọmkwem. Anyị abịa ebe a nyochaa isiokwu dị n'akwụkwọ nta akụkọ. Ọ na-elu n'elekere anyị 8 kpọmkwem. Ajibọ na ndị otu ya bịa ihe unu ihe na-eme n'ama egwuregwu. Ọ na-eluzi n'elekere anyị 9 kpọmkwem. Anyị abatazie n'oge ahụ anyị ji ekwu na-adọwa okwu agba n'okwu akpụ n'ọnụ. Ọ na-elu na mgbede emebekwa oge ndị Igbo na ọkụma ha elekere anya 4 kpọmkwem. Ọ bụ otu a ka anyị si eme ya, mana oge ndị Igbo na-abịara unu kwa ụbọchị Mọnde ọkụ elekere 12:30 olue na Tuesday, Wednesday anyị anọrọ ebe a obido ha elekere anya 4 anyị anọrọ ebe a na-eme unu obi ụtọ wee were asụsụ yele wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ bịa ka anyị ji bụrụ na anyị na-eti na Solid FM akara na 9 ka eji eweta anyị. Anyị ekele onye ukwu kelere nta, ọ ga-adịrịrị anyị niile mma. Mana alụ niile na okwu niile anyị kwuru na ndị kpọrọ akpọ kwuru bụ echiche nke ha, ọ bụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM. Abụ m Chizzy Ani. Welcome to Encounter Your Destiny with Reverend Francis Ojukwu, Mr. Booster, on Solid FM every Friday from 7:45.